Igbo bụ Igbo. Nna ya ukwu, anyị ekele gị. Thank you. Gwatagodo ọha na eze aha gị. Aha m bụ Ndekwa Nhụ. Ndekwa Nhụ. Onye dị ndụ ya ahụ. N'eziokwu. Nna ya ukwu bụ onye agbụ elu akpụ nke dị n'Agụata Local Government of Anambra State. Nke a wụ mkpụrụ ya. Mkpụrụ ya dị ha. Enwere ihe na-adị n'ime ya na-eri eri? Mkpụrụ ya. Mbe ya etu a, enwetazie mkpụrụ ya. Ka ihe ji mkpụrụ ya eme? Mkpụrụ ya bụ ọkụkụ ka a na-akụ ya. Ọ bụrụ na ndị na-achọ imekwata nri ka eme ya dị ka egusi. Ekebe. But o nweghị onye ga-enwe ikike ịtara ahụhụ. Kebe. Mara ihe a na-akpọ ihe a. Ịma na anyị na-agwa ụnụ, ọ bụrụ na emebe ihe ịgba nkwụ nwaanyị maọbụ ihe nwaanyị, ọ bụrụ iko ndị oyibo ka eji agbanye mmanya, ọ ihe ọdịnala. Ọ kwefuru ya, kwefuru ka o si dị. Ihe Igbo na-eyuzu bụ ihe dị ka chi si kee ya. Lekwe nna anyị ukwu na-eme. Nna anyị ukwu, anyị ekele gị. Thank you. Gwatagodo ọha na eze aha gị. Aha m bụ Ndekwa Nhụ. Ndekwa Nhụ. Onye dị ndụ ya ahụ. N'eziokwu. Nna anyị ukwu bụ onye agbụ elu akpụ nke dị n'Agụata Local Government of Anambra State. Nna ọ beghị ka ihe ndị a na-amị ka ị na-egote ya egote? Ya ka m ji biri ndụ. Ezumike nka nnọchi bụ na-akụ mkpụrụ ihe na na-emechata. Wow. Igbo bụ Igbo na-afụ gị. Agafetere m tata wee fụ ka ọ nọ wee na-ewepụta na-asachasị na-edesa ihe a na-akpọ. Nna gị gwa ha ihe a na-akpọ ya n'Igbo. Iko eji aṅụ mmanya. Enwere ihe a na-ada akpọwa ebe a na-agba nkwụ. Adị na-asọ amịrị. Kwa ya bụ amịrị. Amịrị bụ obele. Obele. Nke na-abụ nya ka eji etete na ngwọ ma ọ bụ na nkwụ. Nke na-ewu nke eji anọrụ ala na-aṅụzi ya aṅụ. Na-aṅụ ya aṅụ. Ya ngị nwa na etu o si wee dị, gị nwa ihe bechapụziri ọnụ ya, o wee dị etu a dịka iko. Igbo kwu na-afụ gị ọhịa bụ iko Igbo ji aṅụ mmanya mgbe bụrụ ma gboo. Nya ka eji agba nkwụ, nya ka eji eme ọtụtụ ihe ọbụla bụ omenala. Ihe niile eji agba nkwụ, ọ bụrụ na ị na-anya mgbe bụrụ ma gboo, ihe niile eji agba nkwụ na-abụ ihe dị ka chi si kee ya. Natural mmanya na-ete ete, ọ naghị enwe expiring date n'okpuru ya, anaghị ede ya ede. Ọ na-abụ natural one. Maka kịta ụfọdụ na-agbazi ma wine ma hero na-enye sizi enye di ma onye nwunye. Mmanya ndị ahụ bụ expiring date n'okpuru ya, ka ịfụ na marriage ahụ nwere ike ime expire anytime. Inekwe n'anya ịfụ iko a, ịfụ na ihe dị ka chi si kee ya, kwa ịfụ ka nna ya ukwu nọ kịta na-edezi isi ya. Ewere ya gịnị apụ ahịa, ndị onye ma anya ya ome gịnị egoro. Ọ ka dịcha. Nnakwa nwere ndị nke ị ka nwegara. Ọkwa ya? Anyị jee hụ ya anya. So ebe mụ na mpa na-aga na-awụ ebe ọ na-amịpụta ka ụnụ fụ ihe na-amị ya bụ ihe. Wow. Ọkwụ na-afụ gị na ọ bụghị ogugo ka ọ gụrụ ya, na ọ na-akụ ya na biya. So mgbụrụ ya ha ga-eji nwunye sie nri. A na-eji esi nri. Mana etu ọ dị kịta ka ihe a na-akpọ ya. Ihe a bụ iko. Iko ka ọ bụ. Nkwere ka ọ kwụcha ụtọ ebe ahụ. Ya mkpụrụ ya na ihe ya na-akpọ mkpụrụ ya mkpụrụ iko ka ọ. Mkpụrụ iko. Etu esi akpọ mkpụrụ obele. Obele bụ nke nnukwu. Na-ebu ibu nke bụ iko eji aṅụ mmanya. Igbo bụ Igbo ọkwụ na-afụ gị. Kwefụcha dị shape. Ọ bụrụ ka Chukwu si wee kee ya, o wee dịrị ndị gboo wee mara na eweta ihe a na enwere ihe ya eme, wee wepụta ihe nọ ya n'ime, o wee bụrụ iko, ewere ya na-aṅụ mmanya na-aṅụ mmiri. Ndị gboo kakwa na-ama ihe ewu eziokwu. Amamihe anyị na-amasị kịta bụ nke anyị mụtara n'aka ndị ọcha, mana nke ha bụ nke ha natara site na ọgụgụ isi Chineke nyere fa. Ewere mee ihe, ụwa were na-agara ha mfe oge bụrụ ma ugbo ahụ. Ngwa nekwa anya efu ya. Ha ma na-aga ha na-eri nke eri na ihe a ga na-eji ya eme. Ha kwere ka ihe ọbụla bụrụ ihe lara n'iyi na anaba anyị mgbe bụrụ ma gboo. Anyị wee na-asị na ụmụ ihe ndị a agaghị ana. Kwefuru ka papa si wee nọrọ kịta na-edezi ya.
ọ na-afụ gị iko ịkpọ nwa gị sị ya bịa lere ihe a na-akpọ iko gosikwa ya ka esi eme gosi ya ka esi akụ ya so iweta mkpụrụ ya kịta ka ị kụọ ya n'ala a ga-aghakpọ ya aghakpọ oke ọ naghị akụ ya ka ọ dị mmiri ọ dị ndụ onye bụ ụzọ kpọ ya ọfụma n'anya ngwa ka ọ ga-adị oruzie ka ị ga-akụ ya ọ nakwaghị epu ka elili melon ọ naghị epu ka ndị 4 days or 5 days nke ga-eru 6 months kụọ ya n'ala ga-ehapụ ya ka ahụ na ichefuo ya ụmụ ịgbara ya mgbara ka na-ahụ ya bụ ịkpọsa ole ichefuo na ị nwere ike were ọgwụ kọwara ha eto ihe ịbụ ọdọ ya jepuwe ntụrụ igbo bụ igbo ọgwọ na-anụghị ọ naghị abụ ịkụnye ya ichebe ka o puo ka ọka na ihe ndị ọzọ na ọ na-anọ months ọnwa 5 ọnwa 6 tupu o pulite naanị ịfụ na ọ bụghị ihe onye enweghị ndidi ga-emenwu ha wee mee gịnị mee ya nwee experience ya nwee the patience to wait for it for months wee mara na lee ihe ọ na-anọ tupu o tobe ndị gboo nwere ndidi ndị gboo nwere akọ ndị gboo ma ife karịa anyị ọnụ ka anyị na-eme unu fụrụ ya nna anyị ukwu anyị ize gị fụ igosi anyị nke a ọ na-afụghị anyị afụgo ihe na-amịpụta iko asị gị jee nye m iko ya kọpụ mgbe gboo iko onwe ya kọpụ ngwadalụ nke a wụ mkpụrụ ya dị very thick ke kwụnụ n'afọ o siri ike n'ala ọ gaghị ede ọsọ bịakwuo ọ bụrụ ihe ya akpọ mkpọ tupu edebe ya n'ala nke a bụ nke afọ gara aga dị ihe igbo kwụnụ afọ gị ekwefuru ka mkpụrụ ya dị wow that's nice